Hello, ndị be anyị ụmụ Igbo. A sị ka m gwa mbịagwa unu nri. E nwere nri dị iche iche n'ala Igbo. Ihe a bụ nri ahụ a na-ekwu enwe seasonal foods. Nke pụta atụ na Jenụwarị pụta. Onwe nri apụta. Febụwarị pụta, nri apụta. Maachị pụta, nri apụta. Otu a ka anyị si nwee nri dị iche iche. Maka ama m na onye ọbụla n'anya. Ị na-anya kịta ije n'ihe amama gị, ihe ị ga-afụ azamịrị. Yes, ọ nri ndị Igbo ka ọ bụ. Azamịrị bụ ezigbo nri ndị Igbo na-eri. Anyị na-ejikwe ji wee na-agwọ azamịrị. Anyị na-esicha azamịrị suo nye esue were abacha wee gwọọ aja azamịrị. Azamịrị bụ ezigbo ndị Igbo. Nwanne m, ọ bụrụ na ị mara esi azamịrị, nke a na-asị asị gị na ndị Kalaba na ha ji ofe esiri dị, ị ga-ejikwa nri dị iche iche wee siri ụmụ nwoke ndị Igbo anyị. Azamịrị bụ nọmba 1. E nwere nke a na-akpọ ụkwa. Nne iritigo ụkwa bifọ. Ụkwa na-atọ ụtọ. Ịchọ isi porridge ụkwa. Ịchọ isi porridge ụkwa. Isi porridge ụkwa, ị ga-eji onugbo. Nwanne m, nri ndị a na-agụsịsịrị gị, anyị ga na-esi ebe a. Ị ga-eji onugbo wee sie ya, wee sinye ya ngalaba ihe dị iche iche. Ụkwa na-asọ ụsọ too much. Ị bụrụ nwa agbọghọ mara esi ụkwa, ị ga-esitekwe nwoke onye Igbo ọbụla were nnọọ ụkwa wee siri ya. Achọrọ m ka anyị na-ekwuzi, ka anyị na-asị yes na anyị ji nri esiri ndị be anyị. Anyị nwere abacha. Jee mụọ ka esi agwọ abacha ndị Igbo. Ị ga-ejirikwa ịgwọ abacha gwọrọ nwoke ọbụla ị chọrọ ịgwọrọ. Gwọrọ ya. Anyị nwere ụgba. Enwekwara ndị nke na-akpị ya ụkala. Chai! Iwere ụkala ma ụgba ịgwọcha ya nkwọbi nọkwa n'ime ya, were ya wee gwọrọ nwoke onye Igbo. A sị gị na ndị Igbo erika. Chai! Igwe imenugo akịdị. A sị ka m kwụsịgodo ebe a. Ọkwa ifugo kịta ekwubeghị m ekwu. Akịdị dị ya. Ka m kwụsịgodo ebe a taa. Echi aga m abịakwa ịgwa gị maka ọzọ.